Alaeze bụ ụlọ nke ndị kwere ebighị ebi. N'ebe ahụ ka obi m dị, igwe bụ olileanya. Alaeze biko mee ngwa bịa. Alaeze bụ ụlọ nke ndị kwere ebighị ebi. N'ebe ahụ ka obi m dị, igwe bụ n'aha na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịlụ nọ niile. Anyị ndị ezinụlọ Udonkwo na ndị ụka niile, otuto dịrị Jesu Kristi na ndụ. Anyị zukọrọ na ngwụrụchi anụnwa iji aja misa wee yọọ Chineke ebere maka ezumike mkpụrụ obi nke mama anyị na enyi anyị na ọgọ anyị bụ Caroline Udonkwo. Na aja mas bụ ekpere kachasị ekpere bụ ihe kachasị mkpa onye ụka kwesịrị imerụ onye ụka ibe ya. A wee jiri aja anụnwa n'aha ya mkpụrụ obi ya n'aka nke Chineke onye nke zitere n'ụwa wee nye ya dịka onyinye ọmakọta Chineke na ka o bichara ndụ anụnwa na ọ ga-akpọrọkwu ya ma wekwutekwazie ya. Amen. Nkasi obi nke Chineke osi ụzọ ụlọ isi ụmụ ya ndị ọ rapụ na ndị ọgọ ya na ndị ọnwụ ya butere ụzọ pụrụ iche na ọrụ ndị ọzọ o kwesịrị ịrụ na Chineke na onwe ya ji isi ahịa rụtọpụta ọrụ ndị ahụ n'aha Jizọs. Kere ebumnuche gị bụ isi gị yọọ ya Chineke ugbu a ọ kachasị ezute mkpụrụ obi nke Caroline. Ụmụnne m ejekwara ozi onwe anyị nke ọma maka emume ihe omume ya dị nsọ ka anyị kweta na anyị emeghị ozi mgbe nke anyị gara. A reading from the prophet Ezenaja. The Lord will destroy death forever on this mountain. The Lord of hosts will prepare for all people a banquet of rich food. On this mountain, he will remove the mourning veil covering all nations. The Lord will wipe away tears from every cheek. He will take away his people's shame everywhere on earth. For the Lord will rejoice that he will save us. This is the word of the Lord.
Thanks be to God. Responsorial Psalm. One day within your courts is better than 1,000 elsewhere. Repeat it. One day. Second reading. A reading from the book of Revelation. John heard a voice from heaven say to me, "Write down, happy indeed, the Spirit says, now they can rest forever after their work, since their good deeds goes with them." This is the word of the Lord. Thanks be to God. N'oge ahụ ka Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ rigoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ya sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze n'igwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke anya.
ngọzi na-adịrị ndị na-achọ udo n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu emegbu n'ihi ezi omume n'ihi na alaeze n'igwe bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbukwa unu, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche megide unu n'ihi m. Ṅụrịa na ọṅụ, nwekwanụ obi ụtọ n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe. Maka na ọ bụ otu a ka ha si megide ndị amụma buru unu ụzọ bịa. Ozi ọma nke ose bụrụ ụwa. Oturu ya aka ọfụma. Ya na onye ọ na-anọzi kịta wee na-azọkọ ka na-ese okwu, na-edo ilo, na-asịsị ya. Ihe Baịbụl kpọrọ onye ahụ kịta bụ onye nzuzu. Mmanụ bụ onye nzuzu maka na onye ọ na-afụ ihe na-eme kịta na etu a si anwụ aha aka abịa ha anwụ n'obere ọ na-akaka nka. Anyị na-ekele Chineke n'isi mama onye ruru something. Ya nwere ị ga-agụtaziri ha ọnụ mmadụ one na-eru 70 so ruo adị ya. And etu ihe si dị na Naịjirịa kịta na bad gọọmenti anyị nwere na-etu ihe isi ike, so ọ na-eti ndị mara ọbara mgbali elu. Ya eweta kịta ndị akpọta ndị dọkịta kịta ka etinebe onye ọnọ n'ebe a kịta ma obere nwa nọ ebe a efu na BP ihe adụghọ nọma and ihe ọpụtara na ọbara na-aga n'ahụ kịta na ọha ga-etu o si kwesịrị ịga, and ọ bụrụ o mee ihe weeks, years dị na eme na ndụ gị agbadabago, anọ ya ka ndụ onye ọrụ ya agbada. So onye na-asịkwa na onwe ya na-achụ ya na nwere ebe nke efe n'ikuku n'ọnya ka na-ekezi ya n'ikuku ma ihe dị ya eme na edoho serious. So n'ọnya ka mama na-agwa anyị n'ụbọchị nke taata anụ ọ bụrụ na onwe onye anya na ya na-akpị ọrụ ụzọ ma onye na-akwado ịnụ ọgụ nke ahụ eme ogene ka aha agago. So nọọ ihe dịrị m na na-abụ iji bụ onwe anyị ajụ. Tata bụ nke mama, echi ga-abụ nke m ma ọ bụ nke gị nwa. And ka aha wee nọrọ ebe a akwado ozi anyị ka dịcha somewhere. Massive God forbid. Ọ bụ nke a na-asị God forbid n'ime. Akwado ozi anyị dị somewhere na-eche. Oge ruo eje nke ọ bụla atụ aka ịmara nke akụ ka akụ anyị nwe. Ọ bụrụ na akụbeghị aka ịmara aka ga. So ndị nke mfụ n'anya kịta bụ oge. So ndị mfụ n'anya tata nọ sọnsọ ihe ga-edu anyị, ihe ga-edu m na na-abụ na ọ bụgo na anyị si n'ụwa pụọ, ihe a ga-eji na-echeta anyị bụ mmekọrịta anyị na mmadụ ibe anyị, ezi omume ka anyị mere nke a gụrụ anyị n'ozi ọma. Ngọzi ga-adịrị ndị nwere obi ọma, ndị na-aka udo. Igbo onye udo ka ọ na-ebu. Ọ bụrụ na ndị aghala ọnwụ ha na-abụkwa ọnwụ aghala, akwamozu na akwamozu aghala, maka na ka osisi si wee huru ka o si eme gịnị ka o si ada. So ị na-eme zọkọ na-agbakasị ahụ. Ụbọchị anyị akụba aka n'ụzọ anwa n'oge erugokwa onye ọha ebido kobe etusi onwe ya. A na-asị amama ji nwaanyị ọ na-achọ iji aka kpụkpọ mmadụ anya. Maka na ihe niile ndị ahụ ọ na-azọkọ ma obere bandụrụ ya na ma akwụ ma mango na ndị otie ọ na-azọkọ ihe ndị a niile onwezi nke ọ ya eji ancha niile ọmakwa osisi afọ ebe ha ebe ihe niile ndị ahụ. Ọ bụrụ na nwa ya na nwa ya ji ego na ọnya ka o ji ego ancha
nyenwa ya ejizi aka ya jebezie nwa anọrọkwala onwe ọ bụrụ na ego maka na onwe ka ego na ego ka o ji ego ụbọchị ahụ ego niile ahụ adọrọkwa na bank ndị bank maneja were one ha ya ewuru one ụmụ na nwunye butekwara ha amaghị na one nke lụrụ ha so ndị mfụrụ n'anya ọ ga-erukwakwa mgbe anyị ya ajụbụ onwe anyị ajụbụ onwe anyị ajụ mgbe ebugburu ogbenye onweghị ojughị afọ chọrọ ihu nke Chineke ka isi jụrụ anyị ka Chineke jikere anyị Chineke kere aka eme gịnị ka anyị mara ya fị ya n'anya na-efi ya n'ụwa ka anyị wee nwee ike eme gịnị onweghị ebe a gwara anyị na ka anyị wee sewe okwu onwe ebe a sị na ka e wee zọba ihe akụ akụ na ihe enwe onweghị ebe ọ dị ebe ahụ onweghị ebe ọ dị so ọ ga-erukwe mgbe anyị ajụkwakwa onwe anyị nachikwa azụ back to catechism anyị na ndị Juu anọkọta ha eme ya agụsịsịkwa ha the 10 commandments ibu ndị na Jesu gwa ha na Chineke gwa ha na Deuteronomy chapter 6 na ha dee ya ede nyara ya n'onu gbara ya n'aka gbara ya n'ụkwụ ebe ha na-aga ka o were echetakwara ha na o nwere ebe a na-eje ndị Juu na-emetakwa ya ọfụma maka na akpati enyi ozu ebe enyi Jesu bụ nke mmadụ ọ ga-erugwo mgbe anyị ya iji nwayọọ onye ọbụla ejeje tụọ aka ebe anyị eme ihe dị a egwuo edobe ijekwa na ya chetakwa na one day na-eyi ame gịnị na-eyi aba n'ebe ahụ ọ ga-enyere gị aka ekwesị oke mgbakasị aha na oke ihe na-enyesi ndị mmadụ aka kịta bụ kansa juru ebe niile atụkwa ha na nwere kansa ma na agụgụ ụbọchị ọnụ ọ bụrụ opportunity na is a very big chance Chineke nyere gị mgbe ahụ chịkọba ma na enwesị ọzọ 3 years so ndị nke fụ n'anya anyị zụkọrọ ebe a nụnwa ka anyị na-akwa mama ka anyị na-akwakwazi onwe anyị na-ajụ onwe anyị ajụ ọ bụ na ọmụma kịta ka a bịara ihe a kere ebe m na-eje so anyị na-arịọ Chineke nna anyị ezughị oke nke a ji bụrụ mmadụ ma mụnwa na-ekwu ekwu ma gụwa na anụ ahụ kama ihe Chineke chọrọ n'aka anyị bụ ka anyị gbaba mbọ bụrụ ezigbo mmadụ ihe ị ga-eji ya bụrụ ezigbo mmadụ abụghị maka na onye na-emesi omume bụ ezigbo mmadụ kama na ngụwa for your own peace of mind ya bụ ịnakpọ ụra ka ị lahụ ka ọbara mgbali ka agba na ọya ebenata and ọbara mgbali ọ benata ya ma na ọnwụ ike ya ọnwụ erughị eru ahụ ga-eme gịnị ga-ebenatakwu so anyị na Chineke na ka o nyere anyị aka ka anyị mụtakwazi ihe n'ụwa abụghị ebe obibi ka onyekwazi amama ezumike na alaeze ya site na Kristi onye nwe anyị nye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nsọpụta ihe anyị ga-aza bụ Kyrie-eleison. Ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Caroline Udonkwo onye etinyere mmiri Chukwu n'ime Kristi ka o nweta ụgwọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebe. Kyrie-eleison. Ka anyị kpee ekpere maka ezinụlọ ikwu na ibe na ndị enyi Caroline Udonkwo ka ha nwee nkasi obi ma ṅụrịa n'ọnwụ nke Kristi onye kwuru sị abụ mbilite n'ọnwụ na ndụ. Kyrie-eleison. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa a ka ha bịa kwere n'ozi ọma nke nzọpụta ebighị ebi gbanwee ndụ ha bịakwa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Kyrie-eleison. Maka ndị niile ha kwere ụwa a ka di nwe anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile bịa nabata ha n'ala eze nke udo na otito ya. Kyrie-eleison. Ka anyị kpezie ekpere n'ime obi anyị rịọ Chineke ọkachasị maka ezumike mkpụrụ obi ha odibo ya bụ Caroline Udonkwo.
Iwenụ anyị na-arịọ ka i were ebere lekwasị anya na ekpere anyị na-ebunye gị maka ezumike na nzọpụta odibo gị bụ Caroline Udonkwo na nke ndị niile nwụrụ na Kristi, onye dị ndụ na-achị ebighị ebi. onye ọbụpụtara ka enye ya n'ahụhụ nwere achịcha ka ọ na-enye ekene nyawa anyị nyekwa ya ụmụazị ya na-asị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro nye maka ụlọ. etu agba ka o si mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekene bunyekwa ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Leo na bishọp anyị bụ Valerian na ndị echiri echi niile. Chetakwazi nwa odibo gị bụ Caroline Udonkwo, onye isi n'ụwa a kpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọrọ ya na nwa gị na oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rara ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka i mere anyị niile ebere. Anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. site na ya ahụ Kristi na Yesu ya nakwa n'ime na n'ịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụ na otu onye si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ebe nyere anyị iwu na-enye ndụ, anyị abụdo eji nkuzi Chineke zụọ ka a wezi aka nwobi ikpe. That's it.
zọpụta anyị anyị na-arịọ gị osiekwu ụwa na-ajụ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Ekpochapụrụ njọ nke ụwa, onye bụ ụzọ eziokwu na ndụ, onye bụ mbilite n'ọnwụ na ndụ. Ha dị ngọzi bụ ndị akpọrọ dị nke nwa atụrụ Chineke. Ka anyị chetakwa na aja misa na ngọzi niile si n'ime ya. Nsọ ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ na Chukwu onye nwe edebere anyị n'ime sakramenti a nke ahụ na ọbara ya n'ụzọ ije nke nzọpụta wee ebere mee site n'oke nke anyị ketara na sakramenti nke a nwoke nwanne anyị nwaanyị na mama anyị bụ Victoria Caroline ka ọ batakwa n'oche nri nke dị ebebe nke Kristi kwadoro anyị. Ayọrọ nke a site na Kristi dị nwanne anyị. Amen and amen. Ụmụnne m, a sị ka m were ohere a n'aha ụkọchukwu na-elekọta parish anyị anya bụ Fada Fabian Eke na n'aha ndị otu Kristi niile nọ na St. Joseph Parish Oraukwu ka anyị ji wee si ezinụlọ ndị bụ Udonkwo ndị nke mama anyị bụ Caroline Chineke si n'etiti ha wee kpọrọ anyị na-asụ n'udo na-asụ n'ụkasie na igwe niile emekwara gịnị igwe niile ejekwa n'ụzụ dịka Fada si kwu ọ bụ ezigbo ndụ ga-azụ anyị ezigbo ndụ ya bụ oge niile ka anyị na-echeta na agbasi ọsọ na-aga eme gịnị obila ya ebi na ntị na anyị na-anabata n'ụzọ pụrụ nnukwu iche unu niile ndị sonye na aja misa nke mgbede a iji wee ghe amara nke Chineke n'isi mama anyị ya na iji wee hanye mmemme akwamozu mama anyị n'aka Chineke anyị ji n'aka na site na ekpere na ezi ọrụ ọkachasị na aja misa nke taa na ihe niile ga-aga ọfụma echi niile agaba na-ekerekwazi unu n'aha parish priest anyị ya n'ụzọ pụrụ iche anyị na-ekene nnukwu fada anyị na nwanne anyị nwoke bụ Fada James Obiajụ onye nke duru anyị na aja misa nke mgbede a. Fada daalụ. Kedu ibe anyị na-asị Fada? Ọ nwanne anyị ka ọ bụ kpọmkwem bụrụkwazịa onye nnukwu enyi nke ezinụlọ a. Anyị ka o ji wee bịa nsị ya biko na ọkwa landlord ka ịbụ biko mekwa ife landlord tupu ịchụpụ n'ụlọ wee ọ nabata m n'obi ọma. Ana m ekene unu na-ekerekwazi maka obere ndidi unu nwere maka na anyị si Vigil be ndị bụ udo wee bịa be ndị bụ Udonkwo ụrụ na ibe a na-eme abụrụ obere ife na-ayọ Chineke biko ka a na-anụte n'aka wee na-anụ oke nwa anụnwa o mezi ọnwụ dịka ọnwa
ọbịa dịza ka ọnwa dịka ọnwa biko anaghị Chineke odugbo anyị na-echekwaba anyị site na Kristi onye nwe anyị ugbu a m ga-akpọlite ofu onye just o were 1 minute n'afọ ezinụlọ kene ndị ọzọ niile ebe niile na-akwụkwọ stata okwu nji bịa amaka nke oji na-achị egwa azụ na ebu nsipụta na-amakwa mma echi na-egwa anyị ji enyekwa aka egbe na-egwa tata ka akwamozu a ọ ya aga ọfụma n'aha Jizọs so ekele ka na-enye unu ịma na ha sị na ihe nwa ebe na ọ amaghị ebe mana my mother ọ tụrụ ego nwere ike ihe dị anyị bụ mmekwu ya ihe anyị emerie ọ dị n'ụwa wee si na-ekene unu ekele unu ọfụma ka Chineke zuru anyị akpọba anyị ebe ya esi na ụbọchị tata ma ndị na-abịa anyị anachighị azụ n'afọ Jizọs dịkwaziri mmụọ gị maka na ọtago onye bụ ahụ ịka masị na-aba na mgbede anụ tata abịa abụghị ụka so mana ọ ka o wee dị mma so daalụ nne na aha Jehova na-egosi na ọrụ anọ ọgụ ga-agụ iri so daalụ Chineke gbaa gị onye nwe anyị nọnyere unu ka Chukwu Chike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ n'ọnwa ndụ misa gwụsịgo